Ime ibe m ji eji ka nka wee jebe n'igwe, ibe m eji ka nka wee jebe n'igwe. Onye nọ n'okorobịa nwụọ ọnwụ si na o ji eje n'igwe na ọnwụ na orue o ji eje n'ofu akụkụ gbabe kagori nka ọkacha nka o wee jebe n'igwe. Maka ndị Chukwu chọtara n'eluigwe bụ ndị kara nka, ndị kpụkpụrụ akpụkpụ wee jebe. Ọ na-aja awa onye bi ụwa ma ọ lụchaghị ọrụ chi ediri ya nwụọ o jebe n'igwe. Ka njụwa m ajụjụ, eje m aka dị nka rụcha ọrụ chi m diri nka nrụwa nrụzie n'eluigwe, ụzọ eluigwe meghere ngwuru nya ka nje. Odejimji! Odejimji! Mmụọ na-afụ anya! Arụsị na-afụ anya! Odejimji! Ogbu ọja dike, ogbu ọja mụ nwe ị na-anụ ọnụ ihe wee ze mbem na Anambra. Agwara m ndị niile na-ama mbem na Anambra sị ma na na-azọrọ mbem ụzọ mbem ugwu ngwọrọ mbem wa abịa siri ike. Ọ bụrụ na mbem nọ ka abịa na awa onye jezuru na owere tụrụ na abụọ n'ala onwe ya mbem onye ọnwụ na amama. Mana ịma na mbem ugwu ngwọrọ ime ibe mbem ji isi gbuo onwe ya n'ike. Mbem uwe ebe ọnwụ na ibụta na-egbu ọja mbem eseniere onwe ya. Mana ndị kụrụ titikpam egwu disko na-egbutere wantịrịwam fa na-agụcha ya mụcha ya gbuo ya n'isi were je gụbara ọha egerube. Mana nke anyị siri ike, nke anyị nọ ka ugwu ngwọrọ ebe onye ọja kpọrọ gị ibi n'ekwube mbem esika mbem walọ bụ na agụ mbem siri ike. Eze bụ ha bụ onye nzuzu. Odejimji! Ogbu ọja echetara m oge gboo gboo, echetara m oge gboo gboo, maka ọ na-awa ekwuwe okwu kwute okwu a na-ekwu eluigwe ka mgbe eluigwe ka mgbe eluigwe ka mma. Dimkpa na-arụghị ọrụ okorobịa ụwa lụchaa ya ọrụ ya hafụ nwa o ji eje eluigwe ka o ji eje ọkụ mmụọ. O ji anọ n'akụkụ cherugbodi mgbe ndị ọgbọ gbagotewere ọpụta wee jezara abụ ya okwu eziokwu ka nke ọrụ gị akụkọ. Oge gboo mgbe omenala be anyị dị ụtọ omume, mgbe omenala nwere nsọ, mgbe anwa ka ọ na-awụ okorobịa nwa ndị okenye agbazite na-abịa eburu oke ekwe kụwa onye nwa nke o ji bụrụ odogwu na be ya o bupụta ya na-abịa awụsa aba wee gbawa aba ka ama na ibe mere ihe o sie n'aka. Ọ bụrụ na okorobịa nwụrụ ọnwụ na o sie n'aka atịtị buru ozi eji atụnye n'ajọ ọhịa ka o soro awụ nje na warụ. Mana ọ bụrụ mmadụ jere gbuo onye awa onye o jiri nwa ọnwụ eru eru obodo akụwa aka ekwucha ụmụ ọkpụ ekwu egwu okorobịa gbara ya egwu agbacha egwu ndị okenye achịkọrọ ọhụụ n'aka egwu ba na gbuchie were ọhụụ wee kụọ n'ili onye nwụrụ anwụ. Ha kụọ ya ba n'ịtọ ewere azịza na mma oge kpabi ya n'aka si ya bịa naanị Igbo ji ejeri ekenya wodogwu ya jee ka o gbugwara onye gburu ya. O rue na-abịa na anọ ibu ka onye gburu mmadụ na-eti mkpu mụ gburu okeke maka ọhụ Igbo eseniene onye o gburu egbu eseniene ibe obodo kwuru eseniene ibe ụmụ ọkpụ kwuru eseniene ibe ụmụ okorobịa jiri gbachaa egwu o seniene ibuzie ka onye gburu mmadụ na-eti na-ahụ nkwụ amụ maka na ọhụ Igbo akpara na ya jide n'aka ibe ndị gboo ji wee dị ndụ ka nka ebe ezi ka o jere jebe tata na mmadụ nwụkwa ọnwụ iwere azịza na mkpa mmụọ oge kpara ya n'aka ndị ụka machie ihe natadobe oriri nsọ ọnwụ ike wee karịa duka na oje mba enwe iro. Odejimji! Odejimji! Yepo! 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 Ọ na-egwu eze m ọbịa ka hapụ Odejimji ka anyị naba. Ọnụ na-egbu ọja dike, ọnụ na-egbu ọja dike na ebe Odejimji ma a na-ekwu okwu ya. Eze omenala na ndị Igbo niile, eze omenala na-echi ya niile Igbo jere gbakọta ọnụ jụba ibe eji echi m n'ọzọ nne-enebe anya ka mmadụ ibe ya echi m na na-echi ya ndị be anyị bi n'iche ọtọ. Ụfọdụ kpọọ m Odejimji m nza asị m na eji echi m eze mmụọ na m eji ebunwu. Ụfọdụ sị m eji echi m eze omenala m eji ebunwu. Ndị echi m anya nne na na nsịbasị buru ụzọ jụbagodi ndị tọrọ m nke ba kwuchara wee hụọ mụ ụwa ọdụdụ m wee were m nke wọrọ ahụọ ịmaba webere echichi niile wechaa ekwuzi okwu eze ndị omenala onye ijere ka ibe ihe ya na ọsọ mere eme onye ijere ka ibe ihe ọgbụwarụ nsịbanye n'ụnụ m eze ndị omenala ka m hụrụ m n'aka ọkwa ezigbo omume ọkwa aka anyị jiri wee ọjị mmụọ wee were ọjị taa onye bụ aja aba bụrụ aja ibe ọwaba ọjị weta ọjị mmụọ wara ọjị ji ajụ ya ọjị n'aka nsịbanye n'ụnụ m ọjị enye m ọjị ndị Igbo niile ndị jere echi ya kwụrụcha ọtọ Eze omenala ebinie nwa bụ ọjị kpọba Chukwu Okike abịa ma ọ bịa zaa anyị. Mmiri zoro n'ike oke nwa ka nke ọrụ gị akụkọ ebe owu na-esiri anụ sisi anụ gbuo isi anụ were isi anụ wee jee tii n'ite ọzọ werezie ezigbo anụ wee tii si ndị mmadụ bịa eburuwe anụ taba. Ụfọdụ buru uru anụ tachazie fa echetazighị isi anụ maka ngwa gị eziokwu n'isi anụ ka nke wa anụ jeredere maka ngwongwo anụ ọ dị n'isi anụ, ntị anụ ọ dị n'isi anụ, anya anụ dị n'isi anụ, eze anụ dị n'isi anụ, ile anụ dị n'isi anụ, mgbaje nene ma mpi anụ fa niile dị n'isi anụ. Ya wụ ibe niile anụ anwa jiri ka odogwu n'isi ya ka o jeredere erichazi uru anụ wee chekwuzi isi anụ njem aka wee buru isi anụ ekewadịrị m oke ka ọ mụ ikpekarịchara n'oke ka mmalụ.